PAC asị nka mpụta ka m bịa gwa gị okwu. I'm disappointed in you na-egwa gị eziokwu. Afụ m video ime n'ụtụtụ ka nna na-ebe this video na-esi anya obi adịrọ m mma. A comment m ife ije na ya ọ bụ na efu my comment ị ga-amagodu na ife ikwu I'm not happy with you. Ekwu m ife nkwu comment ya some people were like na reply him even you I don't believe that you can do this so you are among of them. Mmadụ among ime nwanne nwoke ife ọjọọ after all mụ na ezu obi ada atọ. Onwere onye amụrụ na ezu obi na-atụ okwu ọ na-atụka. Ya wee sị na ya na onye a na-ese ya na onye a na-ese o wee yesi nso mụ nwe jekwugo notice ya na ọdị mmadụ ya. So I can never plan with ezu obi to betray my friend. Kama mmemme ya ka nwụrụ mmemme eme. Oh, ife PAC kwu na that video bụ ife na-ewe m iwe onwere ife ọzọ ị na-anya chi ejibega nwere m efe since aka go m epụta kwuo ife a ife nji ekwuru ya bụ ka asị nka mpụta ka m clear myself. PAC mgbe this thing me nweta information na Asaba nọ na Asaba onwere ihe mma mmemme nwe ọ mụ nwa bụ onye kpọ waja si ya nekwa ife na-emenụ nya kpọba PAC na nna akpụ ya na kọl ya aga na nnụ na-eji eji na ma akwụkwọ ndị niile most of contact waja make wee kpọba kọlụ ndị nyere ya ka wee pụta ma nọmba ọ kpọsikwu nọmba o ji chat skibo ji wee nye ya nọmba Seman global ọmụnye waja nọmba skibo since everything na-eme isi na nna asị ya sị jụọ waja onye abụ ma ezulọ m ike akpọ waja ugboro 3 ka m banye Asaba dị ọ sị m mba ma aba na mụ kacherugodu. The next day mme ka eluo m Asaba lodge ya na Toscana ka m cross asị mma abakwa na dia na ndị niile bi ibelu PAC na ụfọdụ ndị dibia judi and na mana m na-ezu obi na-enwe okwu ama mpụ ebe a hapụkwa ife ọzọ a na-akọkwalakwa ife ọzọ ọnya mee na m ejelu na that police station chefe chetazi m nwata ọnụ anaba. So ka ife niile a ya esi mebe mesịa look at somebody ma mgbe ife mee esokwu nje na mmiri kpee ekpele baa akwa tie chukwu mee ka ebe eluo even PAC ya bụ nyanwa bụ mata n'isi onye na-ekwu ma onwe maka ike nji ọbụla achọghịzị m ịdị na-akpọ afa mmadụ bụrụ mata n'isi na-anụ kitikiti ife ime ebe pụta online kwuo ka ekwu sị na-akparịkwa onye karịrị nke nwanụ nke mesịa gị nwa bụ PAC pụtakwa for the 10 na m expect ịpụta ka ekwuru asịrị man egbu kwuo okwu n'ife eme na ịlaikịlọ ịbịagodi ito egwu ude ịma mgbe ife niile dị ọmụ na-azọghị ma mgbe the man ịmakwa na the boy tọtụ ụdị ebunu ịgbara na the boy tọtụ ụdị ebunu iwe na-akwụchiri ya ịma bụ na the boy tọtụ ụdị ebunu iwe na-akwụchiri ya were ya na-afaịtị m aidezi ya ka ndị okwu ụgha Adam ekwukwu ewu na nwe ife na-esele mụ na ịkpọkwa na fon echi mma azaghị gegege mana PAC ọ bụ na onye dibia ọzọ mee half quarter of ife that your friend mee ka ihe esi wee si eriri ya ka ihe esi wee dụ ya vam aya dị mma. PAC this is my advice to you ọ bụrụ sọ m enye gị mma ife iruo na ọfịa otu ọfịa dị na ịlaikiri ya na-echo ịsụ ọfịa ịba ịsụ dị ọfịa sukodo kpụọ ya akpụọ data ọfịa dị level aba na ọfịa niile eje ịsụ ọfịa sugide ọfịa fuo elu hapụ ya ajụọ ike ife iji hapụ elu anyị sị na ọ maka na o buru afịfịa na ahụ na-adị eri and so I will advise you stop talking about native doctors kwudebe maka ndị dibia ọ bụ na dị against ndị dibia the whole dibia na ọ bụla ebe idebe onye a iche na-ekwu maka onye a why no ofu ọrụ ka everybody na-alụ